emechago m na enyi nwoke na-abịa ifu m kita anyị na-apụ apụ. Enyi gị nwoke na-abịa? Ọ na-abịa, ọ na-achọta m na ọ dị gị hụrụ ya n'anya nke ukwuu. Ahụrụ m ya n'anya nke ukwuu. Ahụrụ m ya n'anya, ọ ezigbo mmadụ. Ọ na-emepe aka, ọ na-emepe aka. Ọ na-emepe aka. Ọ ezigbo mmadụ. Ọ na-ege ego. Ezigbo ego. Ọ ga-abịa ugwu ugwu, anyị ga-afịa. Ị ga-afụ ya ugbu a, kịta ọ ga-abịa. Onye ma na-akpọ. Obi m. Anọ m n'ihu ụlọ m, ị bịawago? Oke. Ana m eche, ngwa m. Ị ga-afụ ya kịta. Ọ ga-achọrọ ọ na-abịa, ị ga-afụ ya kịta. Ọ ezigbo mmadụ ka ọ bụ. Nke gị kakwa mma. Julie! Obi m! Now. Achịa m na Latin. Onye ọ bụ ezigbo oyigo nwoke a na-enye gị ezigbo ego. Onye nwa. Ọgwụ na-ahụ na ezigbo mmadụ. Ebe a gị na-abịa ericha ego anyị. Ha sị na ị na-emepe aka, ọ sị na ị na-emepe aka. Ịbịa n'ụlọ isi m na-enwere gị iji. Nsogbu adịghị. N'ala emecha bịakwute m. Na-eche gị. Maka anyị si arụ m. Ịbịa ka anyị rụọ, ka anyị rụkpọọ. Onye wu nwaanyị a ngara. Onye ọnwụ. Ịma ya? Nnyọm onye. Ha! Julie anwụrụ m agwụ. Julie mgbịrịgba ọnwụ m akụ ụlọ ọ na-akụsi ike. Ihe ọ na-akụ ụda. Gwanụ m ihe na-eme. Anwụrụ m anwụ. Ị hụrụ nwaanyị si ngodo apụ? Onye si ngodo apụ? Onye nwunye m. Ọ dache m si na isi na nwunye gị anwụọla. Ọnwụọla. Onye ke nwụrụ. Nwunye m nke mbụ, nke ha anwụọla. Onye ke ụda apụ si ngodo apụ. Onye nwunye m nke m na-ebi n'ụlọ ka apụ. Julie, enwerego n'ụbụrụ. Ị masị mgbe ihe hụrụ m ị gara ịpụta esi m na ndị a na-ere ya pụta gbaghara ya anya. Onwedo ị gwara m na nwunye gị. Ị gwara m na mbụ sị m na nwunye gị. Mgbe ihe mere ọdada ogide m na ogidere m ka anyị suru otu. Gị na onye suru otu. Mee biko gaa chọọ ihe nchọga gị. M ga-achọ ihe nchọga m. Ọgwụ ọnụọgwụ gị na-eduga m. Ọnụọgwụ gịnị? Biko gawa gị a na-eche gị n'ụlọ ime ihe ọ gwara gị na. Nwaanyị a etinyere m sasa na